nna anụ kpọrọ ụmụ anyị na-abụ kpọkalụ mami ya na-agwaghị m. Ofu nwa agbọghọbịa sị m na ya follow this guy na onye keke ka ọ bụ na ọ na-anya keke. So kwa mbọsị nyacha ije afịa nya akpọ ọnya na fon ọ bịa bulie. Nya azụsịkwa afịa nya akpọ ọnya na fon ọ bịa bunetie. Ịgbagolu nye gwezeli as a personal keke ọ bịa na-ebulie je na-eje afịa ebe ọbụla nya chọrọ nya akpọ the guy. From there fana bobido kaliba. From ikali fana bobido kwụba. From ikwu si na ọ ga-anụ ya nye kwalụ ọ bịa mee gị wee nụbịa. Na ke na-akọla anyị fan ya amụtagoli ụmụ na-abụ. Nya nọgide wefu na ọgbanwego na onwego nwa agbọghọbịa ọ na-apakwa ka o si apịa mgbe afọ ịmagolu akpọ ọnya na fonu binie. Ịkpọ ọnya na fonu mgbe ụfọdụ nata n'abalị bido na-akwụghalị. Na o doli anya maka na-etu ka o si apịa bifo wee nụbịa ọkwa ịghọtago. Nya wee bido wee jụbịa wee sị na ya afụ na onwetego nwa agbọghọbịa ọzọ na-apaghalị na keke maka mgbe ọbụla ị na-afụ ya na those girl exactly etu o si mie wee bịa ka nụba nyanwa. Si destiny bido sebe elufe okwu ọ pụzia mgbe ụfọdụ m ya natana. Nya kpe ya n'enu kpe ya na anacha ihe a na-ese okwu ọ dị ewetezi ego n'ụlọ. Akwana ya. Since o bido na-apaghalị this girl ọ dị ekwezi ebujezi ya afịa ebe ọbụla nya si ya ka o buli eje ọ sị na efe adọrọ. Ebe ọbụla nya si ya ka faga ọ sị na efe adọrọ. Ịmagolu ife chenjie na ị ga-ama. So ọkwana ya until one day na ejesi bata this guy si in fact na ya chọzi ịnụ ya na be nne ya. Na that day na ọ gara ọlụ na ya pụtala ụtụtụ na-apụ nọla na na-ata atụ mana ọ na-ebi ụzọ apụ every day ya do surprise. Ya ka ya jetizikwa na-abata ọsị ya na ya chọzi. Ya wee sị ya ka eze ebe nke esi ọsị ya na ekwugo na ya chọzi ya bụrụ ngwongwo ka ọ na-be nne ya na ya anụsigo. Ya wee sị oke ya kedebe ụmụ ya nọ ka akpọla ụmụ ya ọsị ya na ya akpọgolo ụmụ ya kpọ n'alụ mama ya na ya chọrọ na ụmụaka bụ nke ya ọsọ ọmalụ ka o si bịa anya naba. Ọsị m nne na ike kwụọla ọtọ gwa ya na ya mara ife ya ga-eme. Ya wee baa n'ụlọ wee weta ụmụ ihe na-abụ ya weta wee nababe mama die ka aje kpọla ụmụ ya wee luo mama die wee jụsị na ya makpa inye ụmụaka na bifo nya akpa inye ụmụaka ya na ya na die ga-anọ present bifo nya akpọnye ụmụaka. Na ya maalụ na nwa ya nwoke agwa gị na ya nwere ike ịbịa anya akpọnyekwe na nwa so na ya mara ife ya ga-eme ya akpọ ndị be ha sị anya nataba emeke were nwayọ tinye okwu ọnụ. Ya wee nababe nne ya wee nalụ kọsịalụ ndị be nne ya. Ndị be ndị ya wee kpọọ die na fon wee sị kedu ife na-ese ọ sị n'oge ọbụla ya na-apụ ya ihe na-aga ya na-ekpeli aja ekpeli magolo na ya dị enwezi ezumike na ya na-anụ ya na ya chọzi. Ewesị ọbụgodu na ị chọrọzi ka ife ji wee napụzi nwaanyị nwa just like that. Ọ sị no decision ya na ụmụaka bụ nke after all ya mere ego n'isi. Ọkwana ya. Ka etikwe n'okwu ọnụ this guy say na ya chọrọ na the only thing ya chọọ kịta afa nye ego ya mee n'isi this girl. Ewela aka na iyo this guy ọjụ wela aka ekpe ya onye ọjụ. So ndị be nne ha wee ka wee sị anya na aka o jeche enye eche o chesie nya bịa ka o wele ego mee n'isi nwafa. Ha wee tinye date o this guy wee na olu that day ọkpọlụ ndị okenye na-abụ plus ndị friends abịa iwele ego. Ha wee wasị ọjị mana ọ sị na ya arawa ọjị mana ịmago papi ya jụnụ sị na a ga-awa ọjị agwasị ọjị papi ya wee weta 60,000 o mee n'isi ewee nye. Ọ na-amakwa ihe this guy kwu na ya kwere na ihe a spendili n'isi ebosi emele ego ekali 100,000 mana fa ga-enyezi 100,000. Papi ya wee sị ya na nke a ama mme na ya gbanye gị 100,000 after all na mgbe ị kpọrọ nwa m na ọ mụrụ nwa mana ị napụ gị ụmụaka na-abụ sikwe na azụzụlụ ụmụaka na-abụ afụ zu n'ebe nna gị na-agwaghị anybody agbagodu gị nkịtị na fa ka chọrọ itinye ọnụ na nke afọ iwe na-ekwu na a ga-etikwulu gị ego na 60,000 ime n'isi. Na ọ bụla etu afọ ịmalụ ka nwa fado iwe nụbịa gị ma enye ka ọ dị otu afọ na shishi tọlọ naira na fama ntinye. Si this guy ga na-aba fa abagide babasịa na o kwerekwe wee dị 60,000 si na ya ma nwie until ozo 100,000. Papi ajụkwuo na ya ma ntikwu ya ego ndị befe jụ na fama ntinye ego si o wee naba o. Na ihe ha na-afụzikwa bụ na o sendala ha court paper wepụ okwu court. So kwani ahụ jọji wee jụbịa ihe na-esele nya wee kọba kọsịa ewee jụba die wee kọba kọsịa ewesị die ma eziokwu na ọ kpọrọ ụmụaka na-agwaghị nwunye ọ sị akwani ahụ eweju dị ewesị a oluzili nke ntị ihe ma otidugie ihe ọ sị na otidugie ihe ya ọtago so ọkwani ya
George wee sị ya na imelu 60,000 plus ihe ndị ọzọ igotesi that day imelu ego n'ọnya ka iji si na a ga-enye gị 100,000. Ọ sị wesi oke etu ka this girl dị mgbe ị nọbalị ya. Ọ sị mba, ụmụaka na-aba afọ ịkpọrọ kpọnalụ nne gị gị nwa mụlụfa. Ọ sị mba. Akwana ya George wee wee ezigbote iwe wee sị ya bụ nwaanyị ma ọ ka chọrọ ịnụ ya sị ya maka ụmụaka kwa ịghọtago ya ka chọrọ ịnụ maka na o bu na agbọwụ ya na ada afụzi ụmụ ya. George wee jụọ the man wee sị ya ị ka chọrọ ịnụ? Ọ sị mba na ya chọzi ịnụ ya jebela onwe ya na ya chọzi ịnụ na ya dugoro dị ịnụ nwaanyị ọzọ. George wee sị oke ebe ọ bụ na gị nwa bụ nwoke si na ịchọzi ịnụ na ị ga-akpọrọ ụmụaka na-abụ ọkpọnye nwunye gị and in every month na ị ga na-enye nwunye gị 50,000, 25 for each children. Ọkwa ịghọtago ka o wee na-enete ha anya nọ iwu ka ọ bụ. Nwoke nwada na sị ya ada emekidi na highest ya mekigo since ya ji wee gbaba keke bụ 30,000. Kedu ebe ya si eweta 50,000 wee nye the woman? George wee sị ya na ya chọrọ ịma ebe ị nwere ego ịnụ nwaanyị ọzọ nwee ike ịkpọrọ ụmụaka akpọnalụ ndị be nna gị wee jụ na ịma wee 60,000 ime n'isi na a ga-enye gị ma ego mmanya ma ego ọjị dị n'ime na kịta anụnwa na nwaanyị a n'imugoli ụmụ na-abụ na ị ga na-eweta ihe a ga-eji na-enye ụmụaka nri. Ọ sị n'ọbaka ka ji wedulu ụmụaka du n'elu mami ya chọrọ ka onye ọbụla si anya kwụọ child support n'ọnya ka ji wee menye ewesị ya na o nwere right na ọ bụrụ na nwaanyị si na ya chọrọzi ịnụ gị ịghọta kịta ma ọ bụ na o nwere ife ọ na-eme gị mere iji wesị na ịchọzi ịnụ ya ọ dị iche. You can't just binye one day na sisia nwaanyị nwa sị na ịchọzi ada eme ya eme. Nwoke nwadakwa na yoba biko sisi gbaghara ya enyi ya mee mistake ewesị ya ha na aka ha jeche enye eche chei na wow ụfọdụ ndị mmadụ. So amara m ka o si dịlụ gị easy like ịnọgide nnọọ mother ịgbagha aka n'ala ụmụaka na-abụ na-agwaghị ya. Ọ sị m nne n'ịgwa m eziokwu na ya chọrọzi this marriage ihe a ji wee si ewu maka ụmụ ya mana etu o si gbatakwụlụ kịta na George ekwugo na a ga-akpọnye ụmụ ya na-enyekwa ya 50,000 every month na ya chọrọ ka ya jebele onwe ya jezụba ụmụaka na-abụ ọnụnwa maka na ya dụshọ na this man na onwego another lady ọ na-apaghalị ọ chọrọ ịnọ kwa ịghọtago mana ya chọ ka ya malife ndị mmadụ lo. Nwanne m kedu filo kedu ihe ọ dogo ka this woman mena onye gbaghalụ didie maka na ọ na-ayọ biko maka na enyere condition maka na ọ ma nkwụkwụ 50,000 every month na ọ bụ na o misie ikwu ya for 2 months na ọ ga na-ewetazie na court for them ị na-enye the woman. Akwa ifugo ọ sị bụ and na ihe afụ n'iru ndị mmadụ na ndị mmadụ adịrọ happy at all maka na o nwere ife ama this guy na ebelivuru na jenuli ka ọ na-ayụ ya biko ọ na kịta ayụ ya na ọ maka responsibility ya because na mgbe ihe anụnwa bidoro na ọ kwụsịrị iweta ego ya na-amanage na ihe gwokesilie iwe n'ihe a niile bụ ịkpọrọ ụmụ ya na-abụ without agwaghị ya na onwe ka ọdụ adị na ọ ka na-ewe iwo. Akwa ịghọtago gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this woman aka iji gba ife ọ ga-eme ma nyekwazi ọlụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.